Igbo bụ Igbo, ndewonu. Ị ma na ọ na-adị mma ịrụcha ụlọ ka ọrụ m ọdụ ofue nke ndị oyibo na-akpọ miracle leaf. Ọdụ ofue nwere ọtụtụ ọrụ dị iche iche ọ na-arụgasị. Unu na-enye anya, unu afụ ya. Ya bụ afịfịa ọgwụ a unu na-afụ, ụdị ọbụla isi wee chọọ ịkọ ya, ọ na-efu. Ọ bụrụ na ọ na-abụba ya, ọ na-efu na-abụba. Ọ bụrụ na ọ n'okporo ya, ọ na-efu n'okporo ya. Ọ bụrụ na ọ na mkpụrụ ya, nke bụ mkpụrụ ya, ọ na-efu na mkpụrụ ya. Ọ na-adị mma ka ị kọọrọ ya na be gị, maka ya bụ ahịhịa ọgwụ nwere ọtụtụ ọrụ dị iche iche ọ na-arụ, ma nke mmụọ ma nke mmadụ. Nwa onye Igbo, dị ka onye ọbụla na-enwe ọbara mgbali elu, onye ọbụla ụra anaghị aga n'arụ, onye ọbụla afọ na-acha ọkụ, na ọtụtụ ọrụ dị iche iche ọdụ ofue na-arụ. Nwanne m, ya ka sị ka m wetara gị. Nke ịbụọ bụ ịkọọrụ m onugbu, bitter leaf. Bitter leaf mara ezigbote mma dị ukwuu. Bitter leaf na-arụ ọtụtụ ọrụ dị iche iche. Eziokwu na anyị nwa bụ ndị Igbo ji onugbu were esi nri dị iche iche, mana bitter leaf bụ antibiotics ka ọ bụ. Nye ka sị ka m wetara gị. Nwanne m, ọ bụrụ na ị bi na abroad, ịrụcha ụlọ, ka ọrụ m onugbu. Ọfịfịa ọgwụ niile unu fụrụ m na-akpọsịrị unu, ọ na-enyere aka nke ukwuu. Ị ajụrụ bụ ajụjụ, kedu ihe kpatara ndị gboo, ndị nna nna anyị ha ejighị eji unu ọgwụ? O wee ka o ji esi wee dị, ha ejee mee gịnị? Kpara onugbu, ghọọ nwa mmiri ya, ọ chụọ ọtụtụ ọya dị iche iche, gbochaa ha arụ ha, mee ngwocha na ngwọcha ahụ ha, adịkwa ọcha. Nke ịtọ, ịkọ ọrụ nchọmanchọp. Nchọmanchọp na-arụ ọtụtụ ọrụ dị iche iche. Bụ otu abụba ya, o ụdị onu fụrụ abụba ya, both the fruit and the seed. Chọmanchọp na-arụga ọrụ nke ukwuu. Achọghị ịgụsịba afa maọbụ ihe eji ewere arụgasị maka ndị nwe iru akwụkwọ. Emego m video ya oftentimes, ha flag the video maka na m kpọrọ m afọ oyibo na ihe ọ na-arụgasị. Ịkọọrọ m chọmanchọp na be gị, onye ọbụla ụra anaghị aga n'anya, nderi abalị, anya ga na-emu mụmụmụmụ, iweta m abụba chọmanchọp a, ịsa ya ọfụma, wutinu talụ nya, enyere gị nkeji one ma